Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m unu n'ụbọchị tata bụ Orie n'ala Igbo. Ana m ewetara unu ozi ọma nke Chineke n'obi Obinwannem News, ebe a na-agbasa ozi ọma nke Chineke. Ọ bụ mụnwa bụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu Obinwanne ndị Igbo. Eburugo m akụkọ dị oke mkpa wee bịakwute unu bụ ndị Igbo n'ebe ọbụla ị nọ na mpaghara ụwa dị iche iche, wee na-asị gị tọrụọ ntị gị n'ala ka ị ga-erie. Anyị na-agwakwa gị na ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu, ọ bụrụ na ife a na-eme na-amasị gị, ị na-enye aka na-atụsanya bụ ozi ka o jee na mpaghara ụwa dị iche iche n'ebe ụmụnne anyị bụ ndị Igbo nọ. Anyị na-ewetara unu ozi ọma nke a n'uhuruchi n'ụbọchị tata bụ Orie. Anyị na-asị ka Orie riotere unu ife ọma, riotere unu ọganihu, riotere unu ịdị mma, riotere unu ịdị n'otu, riotekwara unu ịghọta ife nke na-eme n'ala anyị bụ Biafra. Ma n'ikpeazụ ka o riotere unu obi nwanne. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ana m ekenekwa unu n'ụbọchị taa, na-asị unu gerenụ ntị na akụkọ nke anyị jiri wee bịa n'ụbọchị tata. Maazị Simeon Ekpa ekwuona sị na unu niile bụ ndị na-ekwu okwu mmegide gbasara ọbịbịa anyị bụ Biafra. Ọ sịkwara unu niile ka unu gbanwee ndụ unu ugbu a dịka oge ka dị na gboo. Ọ na-ekwukwa sị na echetara m na unu niile na-ekwu okwu mmegide Biafra mara ife Biafra pụtara. Ọ sịrị na ọ na-ezijere nwa amadi nke a na-akpọ Deji Adịyaju ozi, na-asị ya na ya hụrụ ihe onyonyo nke o mere n'oge gara aga mgbe a na-eme ihe ntụliaka elu nke ndị oyibo na-akpọ vote. O kwukwara na ihe onyonyo nke ya kwugide ndị IPOB na onye isi ha bụ Maazị Nnamdi Kanu. Okwu ọjọọ nke a o kwugidere ndị IPOB na onye isi ha bụ Maazị Nnamdi Kanu ebutegoro ya ihe nsogbu n'ime Naịjirịa. Ọ na-adụkwa nwa amadi a ọdụ, na-asị ya na ọ bụrụ na ị mara ihe Naịjirịa pụtara, ị ga-ebido ugbu a wee chọba nnwere onwe nke obodo gị a na-akpọ Oduduwa Republic. O mekwara ka ndị Igbo niile nọ n'ụwa niile mara na oge a bụ oge anyị ga-eji chọba nnwere onwe anyị bụ nke Biafra. O kwukwara sị na o nwere ihe ị ga-eme n'ime Naịjirịa ka ọ bụrụ ihe ga-adị ndị Naịjirịa mma, na ndị ọchịchị ndị Naịjirịa ehorugo ntutu taa sị na ha agaghị anọrọ wee fụ ndị Biafra ka ha nwere onwe ha, makwa hụ ka ndị Igbo maọbụ ndị Biafra nwere ihe ọma n'obodo ha. Nwa amadi a bụ Simeon Ekpa rụtụrụ aka sị na ọ na-ezigere ndị Igbo niile ozi wee na-asị ha na ndị mmadụ ga-ekwutọ nnwere onwe Biafra na ọbịbịa ndị Biafra. Mana ọ na-adụkwa onye ọbụla ọdụ, na-asịfa na ọ bụrụ na ị bụ onye so na-ekwutọ nkwutọ gbasara nnwere onwe Biafra, ka ị gbanwee ndụ gị na-akwado ihe ndị IPOB na-eme iji wee nweta nnwere onwe anyị site n'ime Naịjirịa.
ọ na-arụtụkwa aka na-agwakwa Deji nya gbaa mbọ site na ịgbanwe ndụ ya na ihe ndị Naịjirịa mere ya wee kunie dịka nwoke ma ezigbo mmadụ wee chọba nnwere onwe ndị Oduduwa Republic n'ime Naịjirịa, na-akwadokwa ndị IPOB nke o kwutọrọ n'oge gara aga ma na-asịkwa ya ka o soro ndị IPOB na-emekwa ihe nnwere onwe ha n'ime Naịjirịa. O kwukwara sị na anyị nwa bụ ndị na-achọ ihe nnwere onwe anyị dịka ndị IPOB ka anyị gbazie onwe anyị ọnụ ma gbaa mbọ fụ na anyị na-eme ihe dị n'usoro. Ozi ọzọ dịkwa na obi anyị n'ụbọchị tata bụ na Maazị Nnamdi Kanu, onyeisi ndị IPOB, ekwuona na ọ ga-abịa na ikuku n'ụbọchị tata ịgbasa ozi ọma nke nnwere onwe Biafra, ijikwa n'otu aka ahụ wee gwakwa ndị Biafra niile nọ n'ụwa niile na oge eruona mgbe Chukwu Okike Abịama ga-echeta nnwere onwe Biafra, ma gwakwa ha dịka ozi ọma nke ndị IPOB na-eje na mkparaba ụwa dị iche iche iji mekwa ka ndị ụwa wee mara ife nke anyị na-achọ site n'ime Naịjirịa. Ozi nke dịkwa na obi anyị n'ụbọchị tata, nwa amadi zitere anyị ozi na ka ọ na-agbada ụlọ ekeresimesi site na Ore na-aga n'ụzọ Benin, na-enwekwara ihe ụzọ mberede nke okporo ụzọ nke ndị bekee na-akpọ accident. Na ya bụ ihe mberede hapụrụ, na ya bụ ihe mberede mere, mana ha na-ekene Chukwu Okike Abịama na onweghị ndụ nke hapụrụ ya bụ ihe mberede, mana ọtụtụ ndị mmadụ merụrụ ahụ nke ukwuu nke ga-apụtara fa ịnọ n'ụlọ ọgwụ n'ọtụtụ oge dị anya. Ọ gwakwara anyị sị na ihe kpatara ihe mberede a bụ maka ihe nke ndị bekee na-akpọ one way. Ọ na-asị ka ụmụ ndị Igbo niile bụ ndị Igbo n'ụwa niile mara na obodo a na-akpọ Naịjirịa o nwere ihe ọma dị n'ime ya. O kwukwara sị na ihe kpatara ndị mmadụ ji agba one way maka na ụzọ adịrọ mma and onye ọbụla na-agba kwarapụ ka ọ naruo ngwa ngwa maka na ụzọ adịrọ mma ma ọ bụrụ na chi jie. Ọ rụtụkwara aka ịgwa ndị Igbo niile bụ ndị na-ege anyị ntị n'onu ka anyị ncha niile jikọ aka ọnụ gbaa mbọ fụ na anyị nwetara ife anyị na-achọ bụ Biafra, maka na ọ nwere obi olileanya na ọ bụ sọ Biafra bụ ihe ga-enyere anyị aka na nsogbu a anyị na-agabiga n'ime Naịjirịa. Ọ sịrị na ya na-ekene Chukwu Okike Abịama dịka o si wee mekwanye nwa n'onwe ya bụrụ onye dị ndụ n'ụbọchị tata, ma na-ayọkwa Chukwu ka onye ndị Igbo niile ma ndị Biafra niile amamihe nke iji ghọta na nsogbu ọdịnala Igbo, ka onye ọbụla jikọ aka ọnụ wee sonyere IPOB wee gbaa mbọ fụ na anyị si n'ime Naịjirịa wee pụọ. Ozi rutekwara anyị n'ụbọchị tata bụ na o nwere ndị afro n'obodo Goodluck Jonathan and a na-enyo ndị a dịka ndị Hausa Fulani. Ha butekwara nsogbu nke eji wee mara ndị Hausa Fulani. Anyị na-agwa ndị niile bụ ndị Igbo ebe ọbụla ị nọ na mkparaba ụwa dị iche iche ka ị wee mara na nsogbu ọdịnala Igbo, ndị Hausa Fulani ejupụtago ebe niile n'ala Igbo n'ala Biafra niile iji gbaa mbọ fụ na ha mere ife nke ga na-atụ ndị Biafra niile n'ọnụ. Anyị na-asịkwa unu niile bụ ndị na-ege anyị ntị n'ọnụ dịka anyị na-achịkọta akụkọ nke ụbọchị tata n'uju isiokwu anyị ji bịa n'ụbọchị taa.
Maazị Nnamdi Kanu ga-abịa na ikuku n'ụbọchị tata ikwupụtakwa okwu nke ihe gbasara Biafra. Ọ sị na okwu nke ọ ga-ekwu n'ụbọchị tata n'elekere 7 n'uhuruchi nke Biafra, na okwu a ga-enyere ndị niile bụ ndị Biafra aka, nyekwara ndị niile bụ ndị ọ na-adị ha ka ife anyị na-eme ada aga aga, na Chukwu Okike Abịama bụ eze site na njem Biafra. Anyị na-ekene unu n'ụbọchị tata wee na-asị ka Chukwu Okike Abịama gozie onye ukwu, gozie onye nta, ma mee ka anyị ncha niile ghọta ife anyị na-achọrọ Biafra. Ọ ka bụkwa mụnwa bụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu Obinwanne ndị Igbo. Anyị na-ayọkwu ndị Igbo niile na-ekiri anyị na-aghọta ife anyị na-eme ka unu nyere anyị aka na-agbasanye abụ ozi ka ọ na-eje ebe ndị Igbo niile nọ. Unu na-esonyekwara ndị Obinwannem News na YouTube, Instagram, Twitter ma Facebook. Ọ bụrụ na onwe ebe unu ga-agbaziri anyị unu deela anyị edemede, ọ ga-eru anyị aka. Ọ bụkwa na ife anyị na-eme dị mma, inwe ebe ị ga-esi kwado anyị, idekwala anyị edemede, maka na ọ bụ anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ekene m unu wee na-asị ka ọ dịkwanụ na agba ọzọ. Ndewonu. We bring to you exclusive word politics, culture and tradition around the world, business, sports, African news, entertainment, and many more. Visit Obinwannem News.com.